eju ma mmadụ anọrịa onye ti aka n'obi osi na ya kwadola ọfụma otikwa aka n'obi otu ịmalụ ka nsi kwado onye kwadosi ọ na-agba na ọkwadola ọfụma onye dị n'ezi onwe ya akwụkwọ n'ụwa n'ọka pasi oluzi omume onye kwadosi ọpụta n'ọgbọ onwe ife ọra nwe nkili onye kwadosi pụta nwefu ndị ka ya kwado nwanne ewe n'iwe pụrụ n'ọgbọ ka ikilibe ekili mmadụ agbala ọsọ pụrụ n'ọgbọ kilibe ekili mmadụ agbala ọsọ pụrụ n'ọgbọ ka ikilibe ekili mmadụ agbala ọsọ pụrụ n'ọgbọ ka ikilibe ekili nwaanyị ka di ya ebunyelu moto ọpụta n'ụzọ ọ na-agbaso mba apụna anwụ na mụchapụ mmadụ ọla ụfọdụ oge ọ na-eti ọda gonwelu houseboy ya nọ n'ezi a ụlụbọsapụ ọlụmụ n'ụzọ ka nga ọgbanụ moto mmadụ ka ọ na-akpọ n'bọksụ do you know me, do you know who I am? My friend, get out of the road ọsọ ife ojebe mgbapụ n'ọbụlụ ya na keke nnukwu mmadụ nwere ike ịbanye na keke ọ dị n'important for urgency or emergency onwezi ego si take offense na mkpali a aka na-abụ nwere ike ịwa mmadụ ofu aka elekere anya mmadụ anọrụ na nka kilibezi ekili I too sabik, over sabik. ụzọ mmadụ atọ ka dị nwe dị ụwa ndị nke izizi bụ ndị na-ekiri ekiri etu o si na dị nkefa bụsa anya nkefa bụ nkili nkefa bụ nkili ndị nke ọzọ bụ ndị akụkọ mara arụ omenelu faganụ fagakọ omenani faganụ fagakọ ebulu gbago ebulu gbada mana ndị ọzọ bụzi ndị afụ na-eme ife n'obodo ndị na-ekili ekili fa na-eme eme ndị na-akọ akụkọ fa na-eme eme abịa n'imefe enwezi emepụ ọkachie tụnezi onwe gị malụzie ndị iso onye ka ozulọke ọ na-akwado akwado eziokwu o nwelu ndị jife akwadola ọfụma ndị nwepụta ife obodo achake ndị na-enwele ego na amamife chukwu kwado onwefa people wey sabi na dem dey plan well ndị nnekwu maka afọ makwala onwefa ụmụaka chukwu gozila ada eme mpako nnekwu ọzọ ọ bụ na iso na ndị a nwanne m ewo n'iwo pụta n'ọkpọkọ wakilibe ekili eze n'odenigbo ọnụ na-ekwula ọrụfụ onye ada n'ụda ebe osisi ejiri obodo ama ji gị kwadoro gị edemede ka nwe mmadụ bụ eze ji kalịsịa akwụkwọ ụda
ebe na-azụpụtazinu graduates Benjamin Tewe n'iwo pụta n'ọgbakọwa kilibe ekili ọya wọchịa Odebe, kilibe Odebe, wọchịa Odebe, ọya wọchịa Odebe, kilibe Odebe, wọchịa Odebe. Keke sabo omelora mbụ na nna m ọkwa mbụ na mbụ ka o bidolu onye mbụ zizizi chi ya kwadolu ọra nwe nkili ewo n'iwe kwụlụ n'ọkpọkụwa kilibe ekili ekilikata injinia Alex Ofodile mana onwelu ndị jifa kwadoro ọfụma managing director Jeff McCoy and Gas injinia Batawo n'iwe kwụlụ n'ọgbakọwa kilibe ekili Chief Simeon Chinwike Nnekwe Democracy odogwu na-agụ ụbịam ka ọya Chief Osita Michael Ọfọzọ anyanwụ na-awalọra mobile dị ndụ Obile mmele dị ndụ, obile mmele dị ndụ, obile mmele dị ndụ. Obile mmele dị ndụ, obile mmele dị ndụ, obile mmele dị ndụ. The Sunday Zuka Alberto Koye anyanwụ na-awalọra na South Africa kwadoro ọfụma chiki kwadolugo pụta n'ọgbakọwa kilibe ekili ifodilu high center ọbadile eze ego nke ndị Igbo niile ike na-adịrị aja nke onye na-eme n'ụwa bụ iyo ezi ezigbo nwa mmụọ bụ agwụ anamụ King of my life n'Italy ụwa fụgiri Tony Major of Africa Ikemu Basil gị bụ ife melu mma na eze ndị afọma n'ogbe niile Osita Polo n'Igbo agbalakata njago chi gị kwadoro gị many landlord chi gị kwadoro gị ewe n'iwe pụta n'ọgbakọwa kilibe ekili Many landlord, many landlord, many landlord. Many landlord, many landlord, many landlord.